Ọkwa m kwuru. Akpọba ndị ya abịa na Ọkwa ọkụ iwe ka m na-etinye. Na-etile ndị agwụ. Na-etinyele ndị agwụ. Agwụ be nna. Agwụ be nna. Be aka bụ eze. Be aka bụ eze. Ee, ka na ya bụ. Ọ unu ka ị na-etinyele ọkụ. Nwanne, tiliwa senti dị mma. Ọkwa senti dị mma ka m na-etinyele unu. Ka wa see isi dị mma. Unu si isi dị mma. Na ya bụ nwa wa nwaanyị bụ ada wa nwaanyị. Ka ya bụ nwa unu nwaanyị bụ ada anyị nwaanyị. Ee, ya bụ ọlụ unu mali ya. Ya bụ ọlụ unu mali ya. Ee, ka ọlụ alụka ya. Ka ọlụ ya lụka anyị, ka lụta ya ibe ọma. Ee, nọ ibe anyị na-ekwu n'ụbọchị taa. Ee, nye m ọkụ. Matches. Anyị si na-agwụ ikwu nne, na-agwụ ikwu nne wa agwụ si na ngwurube anyị gboo na anụmokpu ọka n'ọnya isi nwa dị ana unu ya bụ ọlụ dibịa unu mali ya, ọlụ eze nwaanyị unu mali ya. Ọ ka esi ka ibe do. Ee, na ndụ ya, ọlụ ọlụ dibịa, ọlụ eze nwaanyị ya, ka ọlụ ka ya nka. Ise. Lụtakwa ya iwe dị mma, lụsịa ndụ, lụta ya arụ ike, lụta ya agaghị owe ego oyibo. Yes, sir. N'isi n'isi ezinụlọ ọ ya bụ iwe ọ na-eme tata. Ise. Ọ ya ka esi na anyụkọ amịrị ọnụ ọgbọ ọgbọ ụwa anyị ga-adị n'ukwu na anara agbajie. Ọ iwe ọ bụ. Ee, ka unu bịa tie aka unu bụ agwụ si na ngwurube anyị gboo na anụ ụmụ okpu ọka, unu tụrụ ada unu nwaanyị abụ nwa dị ana unu ugo ebe niile ọ ga-eme tata ka ọ gazie. Ise. N'ọnya ka anyị nọ gazikwuola ọra mmadụ. Ise. N'ọnya bụ iwe ọ na-eme, mmemme ọ na-eme taa. Yes, sir. Nekwe na ọjị ezumezu ọra mmụọ, nekwe na ọjị agwụ be akabeze, agwụ Kenneth Nwaọnụ, agwụ male ada anyị dibịa, agwụ si n'ikwu nne, agwụ ọra na eze ezumezu, agwụ mgbakọ na nzukọ agwụ. Asị m na ọkwa ọjị ka anyị ji n'aka iwe ọkwa ebu eme ka anyị na-eme na ọ bụrụ ebughị eme ebu eme bụ ka anyị kwadoro nwa nwanne anyị nwaanyị ezigbo ọnọdụ Ọnne, ka ojije ya eligwe, ka ọ na ya eligwe. ọnne, Avụ avụ eze nwaanyị, avụ avụ dibịa. Ọnne, Ọ na-ekwu, ọ na-ele. Ọnne, Ọ na-agwọ, ọ na-ele. Ọnne, Ana m agwa unu n'unyi ezuke mgbọrọgwụ, zuke mkpala akwụkwọ. Ọnne, O nwerekwa nke ọma na ọnwa ka ọ bụ na-awụ arụ n'avụ n'avụ na ọ sị ka ya melu usoro melu onye n'isi aya bụ odewe ka ododolu ana ya ka ọ na-ebe ọ sị ka ododolu ana ka ododolu okwuoli ana. Ise. Mana ezinụlọ ya, mana isi ụmụ ya. Ise. Ka ibe ọma mebelie. Ise. Taanị nwa na-echekọ, ọ na-ewere agwụ ikwu nne na agwụ ikwu nna ka ọ wee jee mebe dibịa malịa mgbe na-agwa unu na ọ yara alụ ya abụ. Ise. Ọ yara awụ ya isi. Ise. Ọ yara abụli okwu na ụka. Ise. Ọ yara abụli ọya. Ise. Ibe ọya abụli ya bụ agam n'iru. Amen. Iwe ya abụli ya bụ udo. Amen. Iwe ya abụli ya bụ ọṅụ. Ise. Iwe ya abụli ya bụ ibe ọma. Ise. Aya bịa na-ekwu asị hei n'ọkwa nwa isi agụ. Ọnne, hei a na-asị ịmarụ nke ikwu nne ya dị ụmụ okpu. Ọnne, Ọnya ka anyị na-ayị unu n'ụbọchị taa nwa ka unu gbaa gbaa ya ogige ndụ. Ise. Gbaa ya ogige ego. Ise. Gbaa ya ogige iwe ọma. Ise. Gbaa ya ogige isi nka. Ise. Nọ ibe nna ya unu n'ụbọchị taa nwa Ise. ka unu bịa merụ onwe unu aba. Ise. Gbakọta na ka ara eli ka ara eke. Ọnne, Nwaanyị ideji ogwu na-ekwe n'ọjị, osugwu na-ekwe n'ọjị, nna m wee nwe ọnụ na-ekwe n'ọjị, ụbanị na-ekwe n'ọjị, ee, nwaoyi nwa ọnụ nwa ọfụlọzọ na-ekwe n'ọjị, akabeze mgbugo ọkwa na agwụ gị ka a na-alụ iwe, ọkwa onye nọrọ ụwa dị iwe, ọkwa agwụ abụ dị n'obu ka anyị kpokulu aba si ebe ọbụla ọ nọ na ya bịarala oke. Ise. Na anyị ma na ọ nọ n'obu maka na m ajụta wee tie n'obu wee na-asị ebe njụtọla etie n'obu na ọ ya arụ ọnụ. Ise. N'ụbọchị taa na-enwe a dịka ada anyị na-eweli ya bụ ọvọ ana ka unu sorie olusie iwe ọbụla ọkalava ka ọ na-eme eme. Ise. Ọmalụgwọ ọmarọgwụ ya dị ile. Ise. Ọmalịvụ ọmarọgwụ ya dị ile. Ise. Iwe ọbụla bụ iwe o tiela aka ka ọ bụla ọgịga ma business ye ma business die iwe na die na akụlụ ọta emechara na gị bụ agwụ tata ka anya bụ ọta na Ọgbọ. iwe na bụ iwe die na-achọ emesịa gị bụ agwụ taa ka anya bụ iwe lu ya aka. Ise. Anyị yọrọ oru mmụọ na anụmọ nọ na ngwulu sunu biko kene nọ na ngwulu bụ akabeze bụ mmụọ na-eme mma, mmụọ na-eweta ndụ, mmụọ na-eweta ego, mmụọ na-eweta agamniru, mmụọ na-eweta ive ọma, mmụọ na-eweta ogologo ndụ ka unu senyite bịarala oke. Ise. Ka unu senyite bịa taa ọjị, ka unu senyite bịa mee iwe dị mma, ka unu kwekene n'ụbọchị taa ya bụla anyị ụbọchị ọṅụ. Anyị bụ ndị nọ okirikiri na-ekwu ise ka ive ọma mewela anyị n'ovu n'ovu. Ise. Ee, anyị ara agọcha ọvọ gogbuo onwe anyị nọ ka anyị gọchara ọvọ ka ọ na-elele onye anyị gọrọ ka ọ na-elele anyị. Ee, maka na mmiri ju ọkụ metụ okwu chilie. Amen. Ee, ana m ayị unu ụbọchị taa na-enwe a ka ọ bụla ive ọma, ka ọ bụla ọṅụ, ka ọ bụla udo. Takwa na ọjị n'otu ka anyị taa n'ibe oke mmụọ na nnụ mmụọ nọ na ngwulu. Ehe. Takwa na ọjị n'otu ka anyị taa n'ibe iwe ọma mebe nọ ebe anyị kwu n'ụbọchị tata sị na anyị dịrị anyị mma na eke dịrị anyị n'oyi dịrị anyị n'aba n'aba eziokwu na naba ndị a na ndị mmiri naba ichie na ụmụ ọgbụ naba Jizọs ise. Igwe Ya, akụrụ. ee, egbe na mma. Ogbe. Welele ọzọ. Nwanne. Ọ sị na ọrụ anwa bụ ndị agwụ na ọba sowere atụ ogbugbo na na-abụ akwụ na-atọ ọrụ ibe ha na-agba a nara anya ya. Nne na ọ dị ka onwe nke nọkọrọ ọnụ ibe a na-ekwu okwu bụ ka a nọkọ ọnụ ọkwa ya? Ọ sị na ọ ka anọkọ ọnụ ọkwa be nna na ikwu nne. Ikwu nne dịba, nwoke na nwaanyị dịba. Ee, nwoke na nwaanyị. Ehe. Ọnya bụ ọjị mbụ eya ewe nyeba ya bụ nke ara nọkọrọ ọnụ. Ee, ihe ezedugoro iwe ụlọ akwa edere nke ahụ iche ka ọ ghara ịgha. Nekwa na akwa ọkụkọ na asị na akwa ka eji ezie mmụọ iwe. Nne. Asị m ọrụ mmụọ na anụmụọ na ngwulu ọ dị onye iwe na-ewe ọ na ndị ichie ọ na ana ọ na aja ana ọ n'olu ka ọ n'igbo anyị chere akwa na iru anyị nwụ n'ụbọchị taa si na anyị na-ezu na iwe na eke na-ezu na iwe n'oye na-ezu na iwe na agwa na-ezu iwe na nkwọ si iwe na-ewu nu ya dọrọ iwe anyị na-eme ka ọ gaziela anyị. Ise. Ogbe. Weta nzu, weta nzu ka ị mara ị mara nzu. Dịka amarọ nzu wee gawa ọjị. Na ọdụ- Anyway. Ọdụ ọkụ ọkụ. Wele elili manye ọ ya adịkwu ọkụ ọkụ ego ahụ ya abịawa n'ike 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 n'ike. Nne, Ebe ahụ ya emebe ozugbo ozugbo. nne. Naanị nzu naanị nzu malịnị nzu orumọ na anụ mmụọ malịnị nzu. Nne. Ee, biko kenene agwụ agụba akabeze malị nzu agụ ikwu nne malị nzu agụ ikwu nna malị nzu nke ikwu nne nne malị nzu nke ikwu nne nna malị nzu biko kenene na anyị na-ayụ unu zuzugbe zuzugbe ka arịli ka arịa ka asị m unu biko kene onye ọbụla bịa zala oku bịa za oku bịa rala ọnụ ya. Ee, ekewe oke onye onye nke evulu ọ na-ekwe. Mba. Ya ka anyị ji ayụ unu onye ekwene ka nke evuru Amen. gbakọta na n'ike na ebube ka unu bịa rala oke n'ụbọchị taa na-enwe a. Ee, okuku anyị si na ya dị ile. Ise. Ee, mgbara ihe niile dị ka unu ya dị ile. Nne. Unu ya eme iwe anyị kwuru. Nne. Ee, iwe anyị kwuru enwere iwe ọzọ na ọka ọ pụrụ ka ọ dịwe ude ka mgbịrịgba ya kụwa. Ee, na mgbịrịgba na mmadụ na-ezuduchi Nne. favor and blessing ka ọ ya enweta Ise. n'iji ya n'ụwa. Ise. Ngọzi na mbuli elu ka ọ ya enweta Ise. n'iji ya n'ụwa. Ise. Ajọ ọma ajọ mmadụ aghara abụ ya anya. Ise. Mmụọ sị na ya menemene o ji ya eme dibịa a sị m onye awụ ya anya adịrị na Ise. ma nwoke ma nwaanyị. Ee, ma obere ma nnekwu. Ise. A sị n'ụbọchị taa nwa ọ sị ka a nwene ka amala iwe dị n'okuku n'ụwa onye onye anya pịa anya. Ọbọ. O nwere iwe ọ ya abụ na ya. Ọbọ. Ee, oke mmụọ a sị m unu biko kene zuzugbe zuzugbe ọ balị ya na ekenye balị ya na oye balị ya na abalị ya na nkwọ anyị bụ ndị na-agodoli iwe ka anyị godochele ka chi anyị vorulu. Ise. Ee, o jebe ejebe ọ ya abalị ya naba naba ya abalị ya ụdị ahụ ka ọ dịkwu n'isi anyị n'owu n'owu anyị jebe ejebe ọ ya abalị anyị naba naba ya abalị anyị. Ise. Ee, ụmụnne na ụmụnna na ka a sị udo ya achị n'ime ndụba. Ise. Favor and blessing n'isi ibe n'owu n'owu. Ise. Ee, iwe ọbụla bụ ibe tiela aka ngozi ngozi ka ọ ya bụ. Ise. Ee, na ibe ikpe n'ụbọchị taa na asị udo dodo ma na anyị mara ekwu anyị amara asa unu ya bụla anyị ibe ekwula unu ya asakwula anyị. Ọbọ. Ee, nwoke sị na anyị biwe dịala ibe dịala kalị anya. Ise. Nwaanyị sị na anyị biwe dịala ibe dịala kalị anya. Ise. Ọba amụsụ ọba amagba ya sị e n'iwe a na-eme ta na ọ ya ara dị ile amụsụ awela ntịrị mmiri. Ee, na iwe kwu n'ụbọchị taa na-enwe a ka ọ wee gazie maka na ọ gazie ya olote nna olote nna. Ee, maka na nwa lute nne lote na ngozi na-abụkwanụ nke ya. Eze. Ee, na iwe tiri n'ụbọchị taa na masị ọbụ na-ekwe nzu na ọbụ ka anyị ji eje na anyị kwe n'iwe ọbụ ka anyị na-ekwu okwu ya n'iwe ọbụ gburu ka anyị ya eli. Anyị reli nke ọbụ na-egburu na elili nke ọbụ na-egburu kodi ya na-akpịlị. Eze. Ee, anyị bụ ndị ojiana ndị ji eziokwu eje asị m favor and blessing n'isi anyị niile n'ovu n'ovu na iwe kwu n'ụbọchị taa na-enwe a n'anya edo iwe dị ọkụ ya doru ya jụrụ oyi onye iwe na-ewe obi dajụọ ya. Ise. Na-ebe anyị olu n'ụbọchị taa nwa biko kenene aja na eze aja na ụkpa n'isi agụ anyị sị na anyị na-abịa anyị sikwesị ite n'ọkwa anyị were ọsọ gbalute. Ee, anyị bịa wụọ ọjị tụọlụ gị nkwụ iwe sobe ada gị obodo ọbụla o jewere na anyị nwe isi agụ anaghị atọ na mba. Nne. Olusi ọ na-azụ odogwu odogwu na isi agụ bụ odogwu. Ee, biko kenene ee asị m unu dododo ha oke ọkụ asị m na ebutekwe nnukwu ego. Nne. Ị ebute nnukwu ego ka ị na-ana ka ọ na- ị na-asụ ụtụ ị na-ịpụta ị na-asị ya na iwe dị na na ka o si dị ị na-agụ ya okwu. Nne. Ee, mgbọrọgwụ na mkpa akwụ ji alụ ya bụrụ nzukọ gị onye ọ bara uru n'anya gaziweli ya. Ise. N'ebe anyị kwuru. Ise. Ngwa na na ọjị unu ọkwa unu ji aka unu ralị ịya aka na-abụ ka eji enye mmụọ ebe. Nne. Sị m unu dododo Ka ọ lewe ka anyị si kwuo ozugbo ozugbo. Ise. Ee, na ile ọjị ile ndị ilo ka mara bụ iwe ya sị na iwe ya na-eme ya ga ọnwụ gbuwewe. Ise. Na obi ọjị obi ndị ilo ka mara sị na ya adịla ya na mma, ọnwụ gbuwewe. Ise. Ee, obi ọjị ka anyị na-enye unu ndị ji obi apị mbazụ isi gbuwewe na ala. Ise. N'onye anyị kwu n'ụbọchị taa na-enwe ele anyị kwule ka anyị dịla ya na-abụ eziokwu na ndụ. Ise. Ọya. Ogbe. Ogbe. Ọya nwadị na were nke m. Yewen. Ka m nọ so. Kedu obere nwa nọ nụ? Ọ nna m. Nna m bịa. Maybe na. Okay, kọtụ gị. Nwatị mụ na m na Uche m dị ya. ọ nọrọ nọrọ ala, nọrọ ala. Ya wezela ofu. Ngwa were. Ọzọ na nwa. Hello? Ọ mbutezi ya. Ọ wesigo? Were were. Ọ bụ na osigo tani. Ala ma gị na-ekwu. Listen. Otu a. Come on, Deborah. Ọ bụrụ ya. Nke a second in command. Ka bịa mkpa ahụ na ọ na-eme iwe ka bịa mkpa ahụ. Ebe eze nga nọ na-ekweta na ọ nwere iwe na-eme. Ele nga nọ nụ. Ekweta na ọ na-eme nọ nke ezigbo ya. Ọrụ onye awere ka agba. Ndị aja. Eke nna ya, oye nne ya, abụ nne ya, nkwọ nne ya. Biko nụ, nkwanụ mmeụ na aṅụ n'uche. Ee? Nene na eke, nene na oye, nene na abụ, nene na nkwọ. Ee, oke mmụọ asị mụ na biko n'ụbọchị taa na ka ọ bụla anyị iwe ọma. Ise. Favor and blessing. Ise. Ee, okwu ọma na ụka ọma. Anyị mee ya dị ile. Ise. Ole na eke, ole na oye, ole na abụ, ole na nkwọ. Ise. Ee, anyị asịrị ka ogbuo nwoke, anyị asịrị ka ogbuo nwaanyị. Amen. Ihe anyị na-ekwu okwu bụ akụ, mbute, ego mbute na ego mkpata nara abazi ụlọ. Ee, ọ pụọ taa na nwa echi na nwa n'ịchọ ọsị m brọda na iwe emewegokwe Ise. na adị ejebego obodo oyibo. Ise. Ee, ya ikwu edie na-ekwu okwu ije obodo oyibo, jebe obodo oyibo oluso butere ego. Amen. Ego ka a na-ekwu okwu ego mbute, ọ bụ ka anyị tụkwara mmịa Amen. sụnụ dododo ọbalị ya na ka ọbalị ya na oya na-atịa mmịa. Ee. Ngwanụ, nyekwenụ ya oke mmụọ a sị n'abalị anyị. Ndị a na na na-edo unu mmalụ mmenya dị ile. Kedu ya ahịa ke nke Dolezie ya emecha. Emechara anya ya. Na wetazie ya open side. Eziokwu. Okay. Meke. Ngwọ nkwa amin. Nye m ka nke. Anyị kwakwala ya agwa eke wele oyere wele abụ wele. Oke agwụ obute n'ukwu arọ asị m n'udo dodo. Ee, ogwugwu n'udo asị m nne nkwụ, ezumezu mmụọ asị m nne nkwụ. Iwe ọma mewe bikonu ọbalị ya na eke, balị ya na oye, balị ya na abalị ya na nkwụ. Ọkwa nkwụ ndị ichie na-aṅụ ichie na ụmụ ọkpa sị m n'udo dodo si n'iten ka iwe anyị na-eme n'ụbọchị tata ka ọ bụrụ iwe bara uru, bụrụ iwe gara aga, bụrụ iwe anyị abịa emechie ọ dịrị nwa dịkwasịrị nwa nwa. Ọ iwe anyị kwuru. Ee, iwe anyị na-eme nwere iwe ọzọ na-ekwu eme ka anyị na-eme. Ọ 20 plus nke ọtọ anya. Wee. Nwayọ nwayọ. Ebidokwa ya. Kolo. Ama m aṅụ. Ụlọ na-akwazi ivu. Nakwanụ ya ọgwụ ijite ijite Dada n'ụra. Dada n'ụra. Ndị si kaba dada Ọkwa ndị si ka wada di ya n'iru ọlụ ya. n'iru ọlụ ya. Na ibe dị na na be nna ya. N'ibe dị na na be nna ya. Bọọlụ agwụ. Bọọlụ agwụ. Ndị nwe ahịa na mkpọrọgwụ. Ihe ndị nwere ahịhịa na mgbọrọgwụ. Wee kwekwene. Unu ekwekwene. Wa dada ụra bụ ndị Unu dado ndị si ka ada di ya. Ma ibe a chọrọ bụ ka o kunite. Iwe a chọrọ bụ ka o kunite. Ka o n'iru ọtọ. Ka o n'iru ọtọ. Ee, ka ọ dị mma. Ka ọ dị mma. Ee, anyị bịa na mkpọrọgwụ ndị be nna ya ji were dị ile. Anyị bịa na mgbọrọgwụ ndị isi agụ ji wee dị Ndị ile. melu dibịa gboo. Ndị mere dibịa Ndị gboo. lụrụ ọlụ amụma gboo. Ndị lụrụ ọlụ amụma gboo. Ba ncha niile senyite. Ba ncha niile n'ite. Bụ ndị agwụ. Bụ ndị agwụ. Bụ agwụ be nna. Bụ agwụ be nna. Bụ aka bụ eze. Bụ aka bụ eze. Ka unu niile jikọta Unu niile aka ọnụ. jikọta aka ọnụ. Na agwụ ikwu nne. Na agwụ ikwu nne. Bụ agwụ si na ngwube Bụ agwụ si na mgbe anị gboo. Ka unu jikọta aka Unu ọnụ. jikọta aka ọnụ. Wee bunite ya bụ ada. Wee bunite ya bụ ada anyị. Ka ọ baala unu. Ka ọ baala anyị ulu. Ọ ya wele mee ya n'isi. Mee ya n'isi, mee ya n'aka, gbasa aka ya, mee ya n'aka ya. Lekwa ya n'ụkwụ ya. Eji egbu ya, na-abịa ere egbu ya. Ise. Favor and blessing. Ọ ibe anyị na-esi ebido taa na agawa. Ọ na-eme n'ihu na ọ na-azụ. Ị na-eme n'iru, ọ na-eme n'iru ịnọ n'azụ, ọ na-eme n'azụ ịnọ n'iru, ọ na-eme n'iru na-eme n'azụ ịnọ n'etiti na-abụ. Ajọ anya aghara abụ gị, ajọ mmadụ aghara abụ gị. Onye sị na ọ gị bịa dịala ọnwụ egbuo ya. Ise. Igwe. Ee, Igwe a na-akụ. Ee, egbe na mma. Ee, igwe. Aka iji ọvọ. Ọ bagolo. Ngwa jizie nwayọ itinye. Ee. Merie mee ka nke a baa. Yeah. Ọ weta weta ijite. Nọ ijite. Ọkwa ijite dị iwe. Onye bụrụ onye bụ ijite ya achala ijite. Onye bụrụ onye bụ ijite ya achala ijite. Ihe onye bụ ijite perike. Ibe ya bụ ijite perike. Na ị na-ekwu nghasa aghasazina. E na-ekwu nghasa aghasazina. Ma wakpokọtewe onwe Unu ha ọnụ. kpokọtawa onwe unu Ọ ọnụ. wetebe ibe dị mma. Weta ibe dị mma. Ba wefuwe ọya. Wefu ụnọ ọya. Wefu ibe isi Wefu ike. ibe isi ike. Wefu ndị ajọ mmadụ. Wefu ndị ajọ mmadụ. Wefu ndị ajọ mmụọ. Wefu ndị ajọ mmụọ. Onye si na ọbịa abụghị anya. Onye si na ọbịa abụghị anya. A sị anya kpọrọ ya. Anya kpọrọ ya. Ndị na-ejeli aja Ndị ije. na-ejeli aja ije. Ụkwụ tọba n'ije. Ụkwụ tọba n'ije. Ndị na-agwọli ọgwụ. Ndị na-agwọli ọgwụ. Onye ọbụla kụrụ abịa Onye n'ọgwụ. ọbụla kwuru abịa Ma n'ọgwụ. ọ sị na nke ọ na-eme abụrụ Ma ya. ọ sị na nke ọ na-eme Onye abụrụ ya. ahụ tinye isi ka o Onye wee ahụ nwee tinye isi. isi ka iwe na-eme nwe Ndị isi. na-ejeli aja ije. Ndị na-ejeli aja ije. Ụkwụ tọba n'ije. Ụkwụ tọba n'ije. Ma ya weta ibe dị mma. Unu weta ibe dị Ndị mma. na-agwọli ọgwụ. Ndị na-agwọli ọgwụ. Awele ka ọ ga-abụrụ ya. Awele ka ọ ya abụrụ ya. Ya bụ ibe wa gwọrọ n'ọgwụ. Ya bụ ibe wa gwọ Na ọ n'ọgwụ. ga-eje na-eme n'ezinụlọ. Ọ ga-eje na-eme n'ezinụlọ Na-eme ba. n'ikwu na ibe. Na-eme n'ikwu na ibebe. Ma ọ ya na-adụ mma. Ọ ya na-adị mma. Ya na ezinụlọ. Ya na ezinụlọ Ọ ya. na-elute ọ na-elute ndị be Ọ nna. na-elute ọ na-elute ndị be nna. Ọ na-elute ọ na-elute ndị ikwu Ọ nne. na-elute ọ na-elute ndị ikwu Ọ ya nne. bụ omenala a na-enye ya. Ọ ya bụ omenala Ọ ya a bụ ọba a na-enye na-enye ya. ya. Ọ ya bụ ọba a na-enye Ọ ya. ya wele ekpocha anya ntị bido n'isi. Aka ya na-akụta ego. Aka ya na-akụta ego. Eweta iwe dị mma. Na ekene oyi abụ nkwọ. Na-eweta ibe dị mma. Ụkwụ ya Eh? na-azọta iwe dị Ụkwụ ya mma. na-azọta ibe dị Iwe mma. ọbụla ọ zọrọ Ibe ụkwụ. ọbụla ebe ị zọrọ ụkwụ, udo, ịhụnanya, favor. Ọ ibe anyị ekwu. Ọ ibe ya emekwu na ndụ gị dị ebe a bụ. Ise. Ọ nwere ndị ndị ichie. Naanị ikwu ka ọ ga-adị. Ọ kwa ele m kwuru ka ọ ya adị. Ọ ya. Akwa na ya. Ya. Kedu ihe na-anọkọ? Nke nọ. Nke nọ. Na onye ọ gwara onye na na-ekwulu okwu ele ahụ o kwuru ka ọ ga-adụ. Ele onye ọbụla nyere na-abụ kwuru okwu. Ee? Ele ahụ o kwuru ka ọ ya Onye adị. ahụ kwere na Ma ọ mara ekwe, ma ọ mara kwuo, ma ọ mara okwu. Onye ahụ ya na-ekwu ya n'isi, ọ ya ekwe. Kwe. O Ma kwecha mee o iwe kwetekwa kwuru. iwe ahụ e kwuru ma mee nye. Ma n'ego. Ma n'ego. Ma n'iru ọlụ. Ma n'iru ọlụ. Ma na biznes. Ma na biznes. Ma n'ezinụlọ. Ma n'ezinụlọ. N'ọnya ka a na-ayọ. Ọnya ka anyị na-ayọ. Ọya. Ya. Ọya. Wetewezie ma ego ayọrọ. Ego ayọrọ. Anyewezielu ya. Na na ego ndị mgbe ochie lili. Ndị mgbe ochie nọ n'ije na-ekwe na ego unu. Bịa na elile oke unu. Ego ndị oroma. Unu ego ndị orimili unu na-eli ka unu bunye nke ya. Eke oye avọ na nkwọ. Oke akọkwana ya na ya. Ọnne. Ee, na-ekwe na ego ndị mgbe ochie. Ọnne. Ee, anyị si na bido taa na agaba ego aghara akọ na ezinụlọ ya. Ise. Ego aghara akọ na ndụ ya. Ise. Ego aghara akọ na ife ọbụla ọ na-eme. Ife ọbụla ọ na-eme bụ iwe ego. Ego batabalị ya na eke. Ise. Batabalị ya na oye. Ise. Batabalị ya na avọ. Batabalị ya na nkwọ. Ise. Ee, nekwe na ya. Ugo. Ọkwa ugo ka anyị na-etuwe ọnọdụ taa. Ọnne. Dịka anyị na-etuweli ya bụ ugo ka ugo echake. Ọnne. Ee, ajọ mma ya rahụ ya Ise. ụkwụlụ. Ajọ mmadụ ya rahụ ya kwụlụ. Ise. Nwoke ọbụla bụ nwoke si na ya abụ ya bụ pịa anya na ọka ya nwa na-enye na ya jibụla eze nwoke ka ọ ma nwa na eze nwaanyị, ọ sị m isi kpulie ya n'ala. Ise. Ee, na ugo taa na-enwe anyị na-etu ya ugo ka anya bụ ugo na-achake agwụ makwala ile ama na nsọ. Anne. Ee, ya anyị na-ekwu bụ ile ka ị ya adị. Anne. Ee, agwụ na-alịa nsọ Tinye n'ime. na ọ yara mmenwu. Ise. Ọ yarakwa mmenwu nsọ. Ee, na-awụ mme. Anne. Ọ nọ n'ụlọ. Kawa dado bịa. Nwa amosu amakwa. Owofuweli ya. Nsị aja ọgwụ agwọrọ agwọ nwoke nwaanyị dịka ya wee dado ya bụ Onye ebuchi. onye ebuchi. Asị m unu bụ ndị agwụ jee dado ya. Ise. Unu gbuwie. Ise. Unu bọvịa. Ise. Ntụziaka wa ya ara dị ile. Ise. Ntụziaka wa ya abụrụba back to sender. Ise. Ajọ mmụọ ọbụla kwuchiri ezi unu dadie nọ ebe anyị kwuru n'ụbọchị taa na Ise. akpasikwala ihe ike. Ya ọbago. Ibe bala aba abago. Nwezikwe anyị anyị atụta aja tụeli ya. Ụtọzi aja. Ezumezu na-ekwenụ na-ekwenụ ya, asị m mkpụrụ iyi anyị kwudo okwu mkpụrụ iyi mbọsị ahụ. Mmebe nke ị na-eme na eje na mmiri o weta ya onye. Naanị ya aja agwụ, aja ezumezu, aja ebe niile bụ ibe ọma ka anyị na-aweli ya n'ụbọchị taa. Aja na eze, aja n'ụkpa na isi agụ. Anne. Aja na agwụba akaba eze ọnyịnya ka anyị na-eziga taa, ọrụ ka anyị na-ezigi ka unu jebe anya bụ ọrụ lụbalị ya na eke, lụbalị ya n'oyi, lụbalị ya na abụ, lụbalị ya na nkwọ. Ọnya bụ anyị kwuru. Ise.